Yes. Ka unu ama ebe m nọ ihe a gee ntị ịma ebe m nọ kịta anọ m na Centenary Enugu ịghọtago maka na ọ dịlọkwa ofele. Ana m echeta na 5 years ago, as you can see, ebe a kịta bụ Centenary ịghọtago, ebe a niile fụrụ kịta bụ Centenary, even power line gafekwa na ya ịghọtago. Ana m echeta 5 years ago na Centenary anụnwa, ebe enụnwa niile ịfụ kịta bụ nnukwute forest ịghọtago, nnukwute ọfịa, mmadụ anaghị abata ya. Ebụrụ nwaanyị egwu agha ekwego klọst ọfịa anụnwa, ma ngịwa bụ nwoke na klọst ụzọ a na 5 years ago na klọst ebe enụnwa, ihe ejidegodo obi gị n'aka ị na-eche ife gị na ụzọ a ya eje tupu ị gafelu, ma nne ya kịta anụnwa 5 years ago ka m na-agwa gị mana nne ya kịta anụnwa, ị gaa n'ime ebe ịgbada na mgbada ebe enụnwa kịta ụlọ ejugo ebe a niile. In fact, elechego ebe a niile ọ ndị amechi na-ele ya ịghọtago, ndị amechi na obe ego ya na elechego ebe a niile emepechego. Ọ bụrụ mgbe ahụ that 5 years ago a na-emechi ihe shiri ike ebe a, anọgide ọsọ ata, anọgide asị na atọlụ mmadụ bataba side a, anọgide asị na anụba ofe akụkọ nwanụ, mana thank God kịta anụnwa o mepechego. Even that 5 years ago enwe mgbe ndị mmadụ ka bido chọba ịbala ebe a na ebe ọfụ ịghọtago, ya mgbe a kacha aka bido chọ ilebe a nọ ebe ọfụrụ, ndị obi kalụ ya ndị nwere obi ịbago ya that time a na-agwa gị na 1 plot of land nọ 700,000 1 million naira, ebe nke mepegolo emepe. Mana kịta anụnwa na-aya ebe anụnwa as a whole, otu anụnwa ebe enụnwa niile siri wee dị now na iche igote 1 plot na aga na-akpọ gị ebe 30 million naira. 5 years ago elere 700,000 1 million naira. Kịta anụnwa ihe a na-elezi ya bụ 1 plot a na-agwa gị 30 million naira, 25 million, 15 million, dupendikwala ebe ọ nọ. Ọbọkwa ife a na-agwakwa gị na last price na ọ bụrụ na ịma ngogo pụọ na ndị ọzọ ya ego ịghọtago, ya na ndị Anambra, ndị Imo steeti, ndị Abia steeti, ndị Nkanu, Enugu steeti, ma ndị Imo ma ndị Owerri, ha ncha niile abịago ebe a kafa na-ego anị, ma ndị Anambra ịghọtago. So ọ ya ka nsị ka ngosi unu na ọ na-abụkwa like ọ na-abụkwa na-ekwekwa na-eme ebe ọ bụ na iche na ọ ya emepe this year, ewe ike olu next year, na ife ọma na-abịa ọ na-eku ka standing fan. Ya bụ na ọ bụrụ na ife ọma aka bịabụrụ ebe ị nọ, jụọ oyi dee jụụ na ọ ya erutekwa n'ebe ị nọ. Ọ ya erute n'ebe ị na imepe otu anị ashi wee mepe ịghọtago. Anị ebe anụnwa bụ ọfịa, ya na kịta anọ bụrụgo township. Otu ọbụla ife ji atụgharị gị ma ọ bụ nsogbu ọbụla ị nọ na ya, wee ndidi na ọ ya fa echikwa oyi ịghọtago. Otu ọbụla ife ji eme gị cool down na ọ ya adị mma ịghọtago. So ọ wee bụrụ okwu buru inu na onye atọrọ inu wee kọwarịa ya, ma na ego eji nụta nne ya na ya bụ ego narụ. So Igbo bụ Igbo, ekene m unu ka ọ ka dịgodo otu a.